Biko, ịbụrụ onye Igbo ebe ọbụla nọ na-anụ Igbo, ịbụrụ onye Rivers, Port Harcourt, Ijaw, Edo, Benin, na ịma ebo ịmara ọnụ unu ha sinu na abụrụ ndị Igbo. Gee ntị, this video na-abịa in batch by batch, mana achọrọ m ka m were 2 prominent people or 3 wee judge this video before I nenezie the longer video, so that you be convinced that na ikwetara na ịbụrụ onye Igbo does not mean na ndị ọzọ amara na ịbụ onye Igbo. Nene video Asari Dokubo list unu niile, unu na unu niile bụ ndị Igbo, na onye ha na-akpọ unu na their side. Igbo, Eche Igbo, Indoni is Igbo, Indoki is Igbo, Ekpe is Igbo, Opa is Igbo. We know that's what we call them. So if you and them, they say they are not Igbo, it's you and them business. It's Igbo we call them. Thank you. Ina na ego nke ahụ. Ọ dị ka nke ahụ adịrị ndị nwoke na-asị na Asari Dokubo bụ onye ala n'isi adịrị ya mma na ọ mara ihe ọ na-ekwu. Nene video Mazi Nnamdi Kanu pụtakwa confirm mụ na anyị niile ma unu niile, as long as na ebe isi na ịbụ onye Igbo. Ọ classify ya region by region. Nwogo ka esi wee kpaa ya akpa, ka unu si wee bịa, ka ndị ọzọ si wee bilu, nekwa ka esi wee mịa na-akpali ya akpa ma odozuma ya enuma. So biko, ị na-asị na Asari n'isi adịrị mma, ị asịkwa na Mazi Nnamdi Kanu n'isi adịrị mma. Nene video Mazi Nnamdi Kanu, nene ya. The Igbo language is out of this world, completely different. Do you know, I'm from Ibeku. My mother is from Ibeku, so is my father. Our father, where I come from, our own accent and dialect is different from where my mother comes from. Doesn't mean we are in different countries. My dear brother, Ijaw, the Izon people from Owerri, Arochukwu, and Nri are the same brothers, the same father, but not the same mother. The same mother gave birth to 3 sons. One stayed at Nri as the first son. One went to Owerri. One went to Arochukwu. Imanina nesigo nabo video kita. Ama mba ina n'okwu gị na asị that na n'ebe onye mma agwa gị nke bụ eziokwu. Enwe video nna achọ ka one boy send elem. Ebe one boy onye Fulani na-aba mba sị na etelugbo etele ose na anything ọbụla bido from south bụ ndị Igbo. That he's not even talking about ndị Igbo ha na-asị gị na onye amara. That in everything ọbụla bụ Rivers, Port Harcourt, Ijaw, Edo, Delta, odosi na ha nche ine bụ gịnị bụ ndị Gwogochukwu, na ha nche ine bụ ndị Igbo, na ha na-arịgada ha niile bụ ndị Igbo. And you cannot even convince them otherwise, because no nwere ka esi na-aza Chukwuebuka, Chidimma, Chidi, Chijuchukwu Joke, Ekene, Okonkwo, Okoye. So ina afune the guy na kwuo that no nwere ka esi convince ha na ịbụrụ onye Igbo, that even Buhari kpọọ emefele onye Igbo. Now, nene the other video ka ifo ihe this young man kwukwara again maka unu nwa na-asị na unu abụrụ ndị Igbo. The reason je wete ya so that history will hold you accountable, because sikpo ya na act out of ignorance before, mana kete ya matago. What then are you going to do about it? Kete ya matago maloke that na you this thing say jagolunu before buke we tisa, because mgbe colonial masters bịa some of those names fia ha pronounce, because ihe nwa ha nwa na-eme mgbe ha bụ territory. So onye nke a capture ndị nke osi na ebe a belong to nyanwa ochi ofu afa ba ha, onye nke a bụ osi na ebe a belong to ha nwa. So that was how they successfully map out those places. You know, na ndị nta na ndị bụ nka na ndị bụ nka. Man, at the end of the day, go and watch original Biafran war video. Kef can them mother say migrate teacher from here to here. At the end of the day, I settle other place. Video bawe afa. So biko nene the third video. You know, just was the video also me play alone. And then this video. Reverse it no be Igbo. But when reverse it come pikin, you go name am Chukwuemeka. You go name am Chubuzo. You go name am Malele. Ikorema. You go come pikin, you go call am Choma.
You go call her Choma. You go call her Chiere. You go call her Chidima. You go call her Wanyam. All no people name. Waiting with the fool ourselves. We from Benin with from Benin. Any of our forefathers they answer Benin name. Any of our papa answer Benin name. Any of we now who they answer Benin name. Any of our forefathers answer. You see anyone they call Benin, we get Benin name. Our fathers and who should answer Benin name. We now who should answer Benin name. Benin language, we are in come with our name. We are Benin follow. All our name like Wiki. All now waiting. You didn't see the language. You didn't see the language. If you don't like them, touch from Igbo. Anywhere we from East. Because what we know now, Wazobia. If you don't like them, touch you from Calabar. Anywhere what we know will be Wazobia. They begin put South East. Niger-Delta, just to cause confusion, just to use our brain, and it work. Thank you, Hamam Nifugo, Nabuvidia. Kita, you cannot work, Josie on working. After all these things, Kita. Kehi Queselime, Kita Borom be a JBM Megine, no war on a comment section, Bawamba, Shawani at Balino. If you be below that at the Bam Mode Babo, so see him as again, Bazia into research. Because one guy in a video called Waka, origin of Ando to Asari Dokubo and his clans were migrating. Oko wacha your farmer. Very, very clean. And also attach a video Asari Nekuku. Man, here me actually make Asari where me have because Asari automatically hopefully no ebe on a full guy no ebe na azazi na emenka. He refused that nanda on a bamba kaboko mu nwanne ya. O kaboko mu nwanne ya. Now, nene top video anje se na me play video. Unu we nwe ike gini we ghọta ebe okwu anyị na-aga. Asụrụkwa m gị gbawa ndị bụ unu n'ụwa ndị bụ unu ọgụ mana mmalụ ọ bụrụ na ị mara ya kịta ihe amụ ya in 20 years to come, in 50 years to come. Mana it is better na ịmara ya n'oge so that echi mmadụ ebe ebe aghọrọ gị gwekwa na ese nna na ihe anụnwe na-achọ iji wee tisaa anyị na anyị niile ka bụkwa na nwanne. Because ihe ya bụ ọ na-eme na Enugu, Anambra, Imo, ụfọdụ ndị mba mmiri atụfee anya si after on ọbụrụ na South ka m gwa gị etele ugbo etele ose ndị Hausa mana ịbụ onye Igbo. Mana they allow you to swim in your ignorance because they made you to believe that na gị na ha bụ nwanne na ndị abụ ndị Igbo Anambra, Imo, Onitsha, Enugu bụ your enemy so that ka ha wee nwee ike na-eripụ so that your eyes will not be enlightened to know that na ndị anụ atọ ga against your brother ka ha wee nwee ike na-eripụ ihe nwa na beg ekenekwa m na net up on this video. Gordon. You're not surprised to know that all of us who are in South who are busy denying that we are not Igbos, still yet they treat us as Igbos, especially here in Nigeria. We are busy shouting that we are not Igbos, but they still treat us as Igbos because we are Igbos. Why am I saying this? In so many events that has played in Nigeria alone proves that these facts are clear. Proves that these facts are clear. Amechi tried it. He tried it. He used reverse money, empowered APC for Buhari to be president and so on. He did all he could, hoping that after Buhari, he will not be president. Yes, on weekend, he tried his own best in the last 2023 election. He did all he could. He did all the possible best he could do under PDP just for him to get the presidential seat. At the end of the day, he was still denied. He was still denied because his name alone, Nyesom Wike. What of Amechi? The name Amechi
He tried to do all those things and many other ones. Thank God for people like Okowa and this man in Delta State, Ned Nwoko, who they boldly accept that this is who they are. Understand? So no matter your place where you find yourself, if you like be in South, be anywhere you are, as long as you are an Igbo man, you'll be treated as one. Your denial cannot separate you. Even all these Maopopo people who are saying all those one are political things, we know those are political stuff. They are Igbos. Boni is Igbo. Even Kalabare, many Kalabare foundations are Igbo. Okreka are Igbo. I'm a Rivers man, I'm the one saying it. We Ekpe peoples are Igbos. It's just that this denial have lasted for so many years. But unfortunately, even as we have been denying all these years, we are still denied where we belong. As long as they have said it that no Igbo man can be president, it doesn't matter where you are located. If you are an Igbo man, the opposite is still what you will face. You will still face the opposite. So all this denial, we are not this, we are not this, it's not going to help anybody. We just have to, be bold and take that bold step and correct all these things and unite as one people.